na mbọ na-agba ịkwalite nchekwa ma kwalitekwa itinye iwu n'ọlụ. Gọvanọ Nchekwa Soludo bụ aka na-achị Anambra steeti agbapego atụmatụ nchekwa ọfụ na steeti a ya bụ ama bụ nke akpọrọ Operation Udo ga-achị bụ nke bụ n'obi ya bụ iji wee buo agha megide ihe gbasara enweghị nchekwa na mpụ na arụrụ ala na efu na echekwara ndụ ndị bi na steeti a niile. Ya bụ atụmatụ iwu Anambra State Homeland Security Bill bụ nke ebinyekwara aka na site n'aka gọvanọ mana ọkwa na ya bupụta ụgbọala dị 200 maka ndị ejensi nchekwa dịgasị iche iche. Gere akụkọ ahụ n'uju. Very secured and livable Anambra. To the glory of God, the Commission said. Ya bụ gọvanọ guzobekwara otu ndị eze ọdịnala nke steeti a nke onye isi ha ga-abụ Igwe Chilubem Iweka nke Obosi ka ọ na-ekwu okwu na ya bụ International Convention Center dị n'Awka. Gọvanọ kwuru na ihe nke a eguzobara bụ maka enweghị ezi nchekwa nke na-awanyitezi ugbu a n'ebe dị iche iche. Gọvanọ mere ka amata na ọchịchị ya na-ewunye akụ nke buru ibu n'ebe o metụtara iwepụta ụgbọala karịrị 200. O kwukwara na dịka a na-etinye anya na nka na ụzụ a ga-ewepụtakwa mmadụ ruru 2,000 n'ime ndị uwe ojii, ndị amị, ndị nevi, ndị civil defense, DSS, akụ na-eche mba nakwa ndị ọrụ nchekwa ndị ọzọ bụ nke a ga-eji igwe na nka na ụzụ ọgbara ọhụrụ wee na-akwado iji hụ na enyochapụtara mpụ na aghụghọ dị iche iche wee memilakwa anya. Onye isi oche ndị uwe ojii na steeti a Obono Nnaghe Itam, onye kwuru okwu n'aha ndị ọrụ uwe ojii, mere ka amata na ọ dị mkpa iguzobe ya bụ amụma iji wee hụ na obodo niile dị iche iche dị na steeti a nọ n'udo.